nke ha na-eme banyere okwu bụ nke mechara otu ndị jikọtara n'ike nna ya bụ ọgbọlụ n'oge ha mere ọgbakọ ahụ ka gọvanọ Soludo gara n'ihu wee tinye ntị wee nụrụ ihe bụ mwute nakwazi iwe ka bụ nke kpatara anya bụ okwu ndị nke ha na-ekwugasị. Eji ike abana onye nta aka anyị ga-ewetara anya bụ akụkọ n'uso. Na ya bụ mkparịta ụbụbọ enwere ka gọvanọ Soludo nọ nnọọ wee gee ntị nke ọma nyere ihe ndị otu ahụ ji maka ya wee bịa. Ọ na-ekwu okwu dịka ha nọsoro ya bụ ọnọdụ. Onye isi ndị NLC na steeti a Comrade Humphrey Emeka Nwafọ kelere gọvanọ Soludo maka ezigbo obi o nwere nyegara ndị ọrụ nọ na steeti a ma kwe nkwa na ha ga-aga n'iru ijikọ aka ọnụ ha na gọọmenti steeti a iji wee mee ka ọnọdụ ndị ọrụ na-aga n'iru na-akawanye mma. Dịka ọ na-ekwu okwu na Contributory Pension Scheme, Comrade Nwafọ kwuru na gọvanọ Soludo kwuru nnọọ ka akwụsị ya bụ ụtụ a na-atụ ebe o guzobere otu kọmitii ga-etinye anya na ya bụ nsogbu enwere, chọpụta ihe mere eji atụ ya bụ ego ma gwa ya ka a ga-esi wee kwa ya bụ onye ukwu wara n'izu ụka asatọ. Ọ gara n'iru kọwaa na gọọmenti chịkọbakwara otu kọmitii ga-etinye anya n'ihe minimum wage na wage award bụ nke o kwuru na gọvanọ kwuru ka ha mee ihe dị na ya ma nye ya ụsa n'ime ọnwa atọ na-abịa abịa ka wee mara ma onwe ka a ga-esi wee welite ego ndị ọrụ. O kwuru okwu banyere nsogbu a na-enwe na ndị ọrụ Microfinance Bank bụ nke ọ kọwara na gọọmenti etegori ha kpokọbara otu kọmitii na-arụ ọrụ banyere ya bụ ndị ga-eweta ụsa ha ka ọnwa Mee dị na mkpụrụ ụbọchị 13. Ọ gara n'iru kọwakwa na gọvanọ kwuru na n'oge na-adịghị anya na a ga-achịkọba ndị ga-anọ na Civil Service Commission na Local Government Service Commission. N'okwu ha gwara ndị nta akụkọ ka a nọzụ ya bụ ọnọdụ, ode akwụkwọ gọọmenti steeti a Ọkammụta Solochukwu Lobelu ya na onyeisi ndị ọrụ ọkaiwu Theodora Igwegbe kwuru na ya bụ ọnọdụ anọrọ bụ nnọọ ọnọdụ udo ebe nsogbu niile atụpụtara bụ ndị agbalịrị site n'obi gọọmenti dị n'Awka. Eji ike Abana maka akụkọ wa ABS.